ṣe ìṣòwò 29:30 o ilé wọn máa wà. Òwò àdó àlẹ́ ìgbàlá ọ̀pá. Kọ́kẹ́ rí ìwọ̀n máa wà. Òwò àdó àlẹ́ 29:30 kọ́kẹ́ ṣe rí ìwọ̀n máa wà. Chineke nye m eletrik na àwọn mpalaka, anyị tụ eletrik na àwọn mpalaka. Òwò àdó àlẹ́ Chineke nye m eletrik na àwọn mpalaka, anyị tụ eletrik na àwọn mpalaka. Yẹ́bà wọ́n mọ̀lẹ́ lásò. Òwò àdó àlẹ́. Onye ọchịchị mere ọfụma na n'ụwa eletrik. Wandari is eletrik. Wandari iwe eletrik. Iwe eletrik. Ewe mbalaka. Òwò àdó àlẹ́. Onye ọchịchị mere ọfụma na n'ụwa eletrik. Wandari is eletrik. Wandari is eletrik. Iwe eletrik. Ewe mbalaka. First speaker in the world, the best speaker in the world, God in the world. Daddy, what do I want? Onye na-enu n'ọnụ ya bụfuo ya. Eletrik ihe m na-achọ. Wọchị anyị ma ọwa ba dọchị ahụ ụzọ. Wọchị anyị ma ọwa ọkụ na-enyi. Anyị ahapụcha ebe echi ọzọ. Anyị agaghị ahụ oge agaala mma yuzu mbalaka. Mana taa ọ gọwa eletrik mbalaka lala asị m eletrik abịala. Mbalaka lala ya n'owe eletrik abịala. Iwu onye dị mma mmadụ ibe gị na-eme. Igwe aka ka anyị gazie maka na ị na-eme eme ya ma na-eru aka. Nye ndị awụche eletrik. Okwere nkwa emeghe eme anyị achọghị ya. Otu ndụ na-ejila aka ya aka tụriri nọrọ ya. A ga-eme ya ebe yimide ejiri onye adị mma ndị ụwa na-agụrụ ya aka. Onye ọ na-enu n'ọnụ ya bụfuo ya o eletrik ihe m na-achọ wọchị anịmọwa bụ atọchị ahụ ụzọ wọchị anịmọwa ọkụ na-enye iwo anyị na-ahapụcha ebe echiri ọzọ anyị agawazi ebe arụwazi ama arụwa oge agaala mma iwuzue mbalaka mana ugbuo ọ gọwa eletrik mbalaka lala asị m eletrik abịala mbalaka lala n'ogbe eletrik abịala iwu ihe dị mma mmadụ ibe gị na-eme ibe aka ka anyị gazie maka mgbe ị na-eme ihe ihe ọma na-eru aka ihe ndị a uche eletrik ahụghị mbalaka. Ọchịchị ga-adị mma ma achịdị ọchịchị onye ọchịchị ga-asa n'afọ ụka. Oge anyị Nintendo on 29:30 nwa bụ ndụ. Chineke nye m eletrik Ọyọyọ. mbalaka anyị tụ eletrik ọhụghị mbalaka. Chineke nye m eletrik na-ahụghị mbalaka anyị tụ eletrik ọhụghị mbalaka. Chineke nye eletrik na ọrụ mbalaka. Anyị tiwe eletrik na ọrụ mbalaka. Chineke nye m eletrik na-ahụghị mbalaka anyị tụ eletrik na ọhụghị mbalaka. Chineke nye eletrik na ọrụ mbalaka. Anyị tiwe eletrik na ọrụ mbalaka. Ọyọyọ 2026. Ọyọyọ. Àjọ àsọmọgbà kan. Yọ̀bù Chidera eze ndị Igbo na Gabon obere nwa akọla akpọtala iwe eletrik iwere mbalaka eji nwafọ akwụkwọ owe ebiela ogbenye ya na ọ ga-adịrị gị ma o nwere ihe mere dị ya na Chineke nye m
eletrik lawụrụ mkparaka anyị tụ eletrik lawụrụ mkparaka anyị tụ eletrik lawụrụ mkparaka Chineke nye m eletrik lawụrụ mkparaka anyị tụ eletrik lawụrụ mkparaka Yes, sir. Watch out, is on okay, now here they go, 29,000 men. What is it? What is it? What you children say on your body? Atutundegum na boye. Uwe boye na yoge. Oya na de goji na yoge go. Oya na de mo boye na yoge wa. Oya na da wo ba na yoge ke. Ukoro na de goji na yoge go. Uwe boye na yoge ke. Uwe boye na yoge go. Iki bofuma. Iki galiu.
Jizọs nwere nchekwaba. Onye gbabara n'ime Jizọs nwere nchekwaba. Ezinụlọ nọ n'aka Jizọs, ụmụaka nọ n'aka Jizọs, nwunye m dị ya n'aka. Ọwụ onye ọwụ onye ndụ anyị, ọwụ onye nchekwa m ọhụrụ. Ewu Jizọs ekwere iwere m chekwa m n'ike ebube agụsi na-eche n'agụ. Kwaduwe m ka ndị iro m ghara ịhụ m anya gị. Onye gbabara n'ime Jizọs nwere nchekwaba. Onye gbabara n'ime Jizọs nwere nchekwaba. Onye gbabara n'ime Jizọs nwere nchekwaba.